Ịkọwapụta afa nke tata na-agali nke nwaanyị a na-akpọ Chimkarifa. Afa a bụkarị ebe a na-enwe nsogbu, ịghọtago? Nne na nna gị, nnukwu family si wee bịa, ilo karịrị, enwere ilo rinne, ndị ilo na-achụgharị ba wee bịa ụwa, ịghọtago? Ikezikwe imebi asielu bụ ike believe nọ ndị ilo nọ mmadụ ma ebe, ịghọtago? Chineke wee nyebe nwa, which is you, a wee bụọ nyaba afa Chimkarifa, ịghọtago? Ọ nnukwu afa ka ọ bụ. Then nke nwoke na onwe ya abụrụ nna ji ọfọ. Ife ọ na-achọ ịkọwa bụ, ịma na ịbịa na Igbo ka ọ chọrọ na Igbo na nwoke na-eji ọfọ, ọfọ, ọfọ of the family. Nwaanyị kaba na-achọ ịkọwa nọ nna, nna ji ọfọ, gịnwa bụ nna ji ọfọ, ịghọtago? Afọ abụla abụ ibe a bụkwa a wish, bụkwala a expectation a na-eme na itopụta mmadụ, ịghọtago? Achọ nna gị abụrọ na ọgụnwa bụ onye ga-eji the ọfọ of the family, ịghọtago?